Ana metimpu. Ahuja amagi jijiji. Ele nkiri ememe. Ahu na mam jijiji, ana metimpu. Mege enyo. Aya. Die inside. Ga we bebe di no gati na go shibo ta ho shamagari. Go inside, my friend. Turn no la go inside. Go inside. Catch your bed. I chop that touch. Go and lie down for that. Good afternoon, sir. Yamboge bianga. No, sir. Ebe abole ba mbo ba go tell meleng interview. Mba, sir. Emebe interview. Yes, sir. Akwe mani ho wala emere ebe aga eba ni ho akwo ndo ozo. Yes, sir. Nga ni room enwe interview. Yes, sir. Last of man. Last of man. Tono. Kama ngwe pa kana paga ho. Bra ga be fok gburu ma pa dai tika ni che hinwona. Ma hotel ge futa. Nwe hotel gwe nwe hotel. Bra ga be fodue. Te wu ku ka deep freezer. We to aka ge na la ki me ga aka ge ka hanga. Ko we ga aka n'elu. Tano kodi. Where phone go? Aha. Ezinne Onya. Ezinne Kalu. Iwonya be. Onye Abia State, onye Item. The way phone ahota. Hotel inwe. Ke bianga pia be the way phone on ala. Choka ka phone. The way phone ota koko anage hani go shinga. Okay. Nwe hana inwe hotel ke bianga mega ka phone kam humbo wana. Let the camera get the say of my how we who capture it. Isn't can you wear back? Onye Abia State, onye Item. A benitem. Oka Item. As in on your item. Arande, I got you one hello hotel. Nde iko wawo Commissioner, Ano Port Harcourt. I want to get here. Mba o. It's got here ba. Mba comment ndị mmadụ na comment na atọ m ọchọ we ha na-emewe. Inwa out here again. Inwa lion na comment church here get like agbaga ọkụ here. My bingo. Sorry, sir. Get out of this place. Get out of this place. Sorry, sir. Awana bagagi? No, sir. See who get the knock you hotel Branga Biata Koshikra Mesa. Eweliwe, sir. Eweliwe. It's got it for what reason? Get Rana Katamono, get Bianca Biata. Sorry, sir. Eweliwe, sir. Ma where's it? We tell you son of screening. Lele, Capanes in the Philippines, Bianca Biata Koshikra Mesa. The chase again, Wapianga. And one watch church here. Your leg will take his underground attack at the Bagina Party here. Bangata Kushkrebe. Nelemania here, Nelemania. Each a teacher do we. Brangata Kushkrebe. Nagadendo. Yes, sir. Commissioner River State, Port Harcourt. Gele Kenaro. One school. One school never.
Open University, Mivan University, or Open University. E da fole. I'm 24. Ara ogbala gị mbọ. Mba. Ke hiji no school chọ ka mmegi interview ka inweta eji. Ọ mmasị m ka m lụọ di. Nge ga school. Ha? Yes, sir. Ino kwa nge ga school de mege mmasị gị ka ịlọ dị take kwene in nwa. Mụ na di m, mụ na onye ga-alụ m ga-akpa akpa. Nne gị na nna gị ha dị awe na ịchọ ga-adị? Mba, ha adịghị awe. Ụlọ ụka ole ka ị nyere prayer point maka di? Onwebi, ọ ka wụ naanị chọọchị m na-aga. Ị drop prayer point sị Chineke nye gị di? Yes, sir. Kemgbe how many years? Mba, ọ ka wụ naanị last year mgbe m gara crossover. Ị gara cross over ka ị cross tadi. Ị gara cross over ịghọla nkịta. Ịghọla nkịta anaghị across nkịta ọdọ. Ka ị chọrọ adị gara cross over. Inwe agwa ọjọọ di ọ ga-abịa. Ranga ya gba nye chacha nye. Nwoke ọgbala gị akantị mbụ? Nwoke agbala m akantị m. Ele ihe mere agba gị akantị? Okay, o nwere nwaanyị nọ na-akpọ ya mgba, o enyi m nwoke before, o nwere nwaanyị nọ na-akpọ ya na phone, so ma na-ajụ ya onye na-akpọ ya ọ onye, so ọ mazie m akantị si ele m ji na-echeki phone ya. Ele ntị agbara gị akantị ya? Echefuola m mana ofu akantị ka mara m. Ele ntị agbara gị akantị Chineke akpọghị ọkụ mara tọnụọ ya ma hụ. Ntị aka nri riri akantị. Ntị aka nri riri akantị. Enyi gị nwoke o ji aṅụ goof? Mba. Ị lụọla ọgụ maka amụ mbụ gị na nwaanyị ibe gị alụ ọgụ? Mba kwa o, mba. Ị ji agbakashi ọnụ? M iwe m mgbe ụfọdụ. Ngwa iwe gị nwe enyi gị nwoke kpasịrị iwe lọta isi agbakashi ọnụ? M ga-agbakashiri ọnụ si ya na ihe o mere ma like eme ya. Uwe n'ihe ndị ị ga-agwa ya na Mbọsị ọla nwetakwara da girl ọzọ, mbọsị ọla ọ kpọkwara fonu gị ọzọ, mụ na gị ga-eme ihe mejuo ya afọ ebe ahụ. Mụ na gị ga-eme ihe mejuo ya afọ. Ọnwụghị ga na-eziga bute ọrịa ugbu a na gị bịa were abịa bụ imo. Mbọsị ọbụla i mere ihe outside, biko gwakwa m agwa ka m mara ihe m na-eme. Otu m ga-esi agbakashi ọnụ MC. Mbọsị ọbụla mejuo ya afọ ibute ọrịa pee ọrịa mụ na gị ọrịa n'afọ. O tere gị ọgbala na WhatsApp mbụ? Mba kwa mba. Ha. Ihe ole nwoke ma ọ nwaanyị ga-agba ọtọ mbụ ga-esi na holu piji holu taa nyoo mmadụ ọbụla onye na-ede ọtọ ya ka ị mara otu ọ dị. Ihe ole nwoke mbụ nga ọgba ọtọ? Mba. Ma mgbe ị na-eto enwebeghị onye gara aga nyoo from piji holu? Mba. Enwere ihe na-aghụ n'otele gị iji agha ihe ụmụ nwaanyị na-eyusu n'otele iji agha ya n'otele? Mba, tọfịa. Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba, Chukwu ajọ. Gbala akwụna mbụ? Mba. Ị lụọla ọgụ mbụ? Alụọla m ọgụ mbụ. N'ime ahịa ka ọ nọ ime ụlọ ka ọ na chọọchị ka ọ na skuul? Mụ na nwa skuul m mgbe nka nọ JS2. Ị lụrụ ọgụ na skuul? Ee. Ugbu ị tụrụ agbọghọbịa ị lụọla ọgụ mbụ? Mba. Ebere gị ugwu? Mba.
I never want to side. Otele. Ihe ụtọ ka na ya. A na-achapụghị ihe ụtọ nọ n'otele. Ka ndị otele gị ọ pụtara apụta ka ọjọọ so lakpuo n'ime. MC Weliwa mama ewu ka ndị otele. Chineke gị gbaga ọkụ ma ịgwa m sị a na-ebu. Akwa ịbịa nga abịa gwa m sị ebe ga-ehu ugwu na saịdị unu. Ka ndị otele gị ele ọ n'ime ka ọ nọ ka mpụta ka ọ nọ. Amanụ m ewu ka ndị otele. Ma ihe ewu ka ndị nọ n'otele. Aka adị m naanị 24. Ama m ewu ka ndị otele. Akwa isi ebegibegu ịka dị naanị 24 bọteta ama ole barala gị ahụ. Enweela m ndị enyi nwoke 3. Then gị bịa ịgwa m sị ka dị 24 nga amụ atọ yiri soja 10 barala gị ahụ. Gị bịa ịgwa m sị ịka Chineke gị gbaga ọkụ ka ndị nọ n'otele gị nọ n'ime kọf trafta. MC ama m nke wu ka ndị ewekwala iwe kọwara m. Ihe ahụ a na-ebeghị ebe ọbara ịsarị kọf trafta. Anya m erubekwana ya ahụ eziokwu. Tele Rozana ije enyela onwe aya lanya today ebe m ụlọ gị eno tụọ nnukwu enyo gị nọrọ kwe m otu ụmụ nwaanyị na-eji anyụ mamịrị ha were aka dọsa ada side gị dọsa bụọ ya bụ ka tinye enyo nga itinye enyo gbasara rọngụ itinye enyo gị were anya ma ọ gị dị na bed were fonu gị deme nnọọ just were aka gị ụta jaa ya kamera na-ere olu kwena ihe na-agwa gị gị mara nke ọ nọ na nke ọ na-anọ kwena ọhịa mkpuwe na Chineke gị gbaga ọkụ mesị pụta gị ọma kwesịrị ịkụziri gị ya ọma kwesịrị ịgbaga otu ị ga-esi mara ka ndị otele gị ma ọbara ime ma ọ pụta eweliwe iwe ga-adịla ọkụ. ụmụ nwoke na-etaga gị ha na-ata gị ji anyụ ele ụdị mkpu ị na-eti ma ị ga-enyo ese nsamamụ ka ole ekwuru ga-ese ịmaghị mkpu gị ọ wụ ị na-eti mkpu ka ọ wụrụ ahụ na amaghị ijije leteke na-eme gị go and lie down for that teddy bed anywhere pedo ọwụla ka e were pilo gosikpụta ahụ shamaga gị ejiji akwa kịwa mmadụ ka mgbe akwa ebele ebe a mbụ ihe ọbụla ị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum nga n'iru gị No, mba. Yes, sir. akwa ịma na ihe ọbụla mmega ebe a ga-aba n'ihu akwụkwọ ndị ọzọ dum nga n'iru mewe gị interview. Yes, sir. Where phone and I can be out again last. I chop that touch from you. Turn one. Turn one again, so I'm shy. They're there for le. I'm 24 years. Listen. 24. Gịnị ka ị na-arụ? Na-akwa. Aha gị? Chikamso. Ewe ihu gị ahụ ọfụma mere ka onye ihe ọdịdọ na-eji adọ. Achọ m that touch each ya bring you down. Don't joke with me. You think I'm joking here? Come here. Ọkwa ebele ebe a mbụ. Isi ndị Ejuta village. M sị gị jee Ejuta village gị ịma that na ihere ga-emegbule m. Iwe nwere gị bishop. I'm not going to interview you because ị na-alarụ be nna gị. Amago me anọ mbe nna m eje m. Call your mother for phone. Kpọọ mma gị ma mpaga na phone Chineke agbaghị ọkụ nwa bingo. Be nna m ka na eje m jụọ ha mgbe kọtụ. Be nna gị ka ị nọ ịma aha village m be nna gị.
ejem jụọ ya ama m mana eluzo m afịa so ejem ịjụ ya again ọgwọkwa m ya nna gị ọnọdụ ya ọnọọzụ kịta ọ gawago ọrụ ọ ya kpọọ ya na fon enweghị m fon ọzọ m na-eji mkpọọ ya ma be nna gị ama m bishọp ị ga-ata ahụhụ before gọọmenti bishọp